Ndị be anyị ekenena m unu. Aha m bụ Akụnya Gazie. Nwanne mmadụ Andy Uba nwunye nwaanyị nụrụ di ewo nọrọ n'Abuja mee ego nya bụ ada ya nwaanyị nọrọ n'Abuja gbaa nkwụ ya nyabụ ife wee bụrụ ife anya mmiri, nyabụ ife wee bụrụ ife ịchụ afa. Nwanne mmadụ ị na-eme mmemme kaba arụ fụ na niile eze akwalite nyabụ ejimmara anyị nwa bụ ndị Igbo. Ọ na-ewute na nke ikpeazụ a na ọtụtụ ndị na-eme ife na-ajụghị kedu usoro ezi eme ihe a. Ọtụtụ ndị na-eme ife na-achọghị mma kedu dị original way ezi eme ihe a, kedu ntọala ezi eme ihe a. Ọtụtụ ndị na-emezi ihe na nke ikpeazụ a maka na ha furu na Okeke mere, maka na ha furu na Okafọ mere. Ha chọzie ka ha mekwa ntụ ahụ Okeke si wee mee maọbụ ntụ Okafọ si wee mee. Nwanne mmadụ, ọ bụ eziokwu na mmadụ ama ngwa gị ebe ị ga-anọri ego gị maọbụ otu ị ga-esi ri nyabụ ego. Nyabụ ife maọbụrụ ife ọtụtụ ndị mmadụ na-ekwu maka ya. Nwanne mmadụ, enwere ife kpatara na ịchọrọ ka arụ ọrụ gị ọrụ mmụọ dị anya maọbụ ka arụ ọrụ gị spiritual work dị anya. Nwanne, agwaghị gị ga-akpụta aja dị na be nna gị, agwaghị gị ga-akpụta aja dị n'ebe afọ isi eteta ụla. Nwanne, o gosiri na ike dị n'ala. Nwanne, o nwere ife kpatara na a na-anụ nwaanyị agbasa mmanya n'ala, mmanya izi ahụ a ga-agbanye na kọpụ agbasanya bụ mmanya n'ala. O gosiri na ike dị n'ala. Nwanne mmadụ, mmemme ọbụla ị chọrọ ime, ihe ọbụla ị chọrọ ime, gbaa mbọ fụ na ị na-akwado ejimmara anyị nwa bụ ndị Igbo. Gbaa mbọ fụ na ị na-akwado ejimmarụ gị. Ọ dị mkpa tupu ị mee mmemme. Nwanne mmadụ, buru ụzọ jụọ ese kedu otu esi eme ife a, kedu usoro esi eme ihe a. Emena na Okeke mere, emena na Okafọ mere. Ife a nwanne anyị nwoke bụ Andy Uba mere, iru a na-atọ. Nwanne, icheki ya ọfụma nwanne mmadụ, ị ga-afụda na ego ahụ ị na-emefu na nya bụ township, ego ahụ ị ga-akwụ ebe afọ na ego afọ ị ga-echekwa ndị chekwa gị ebe afọ na iwere ihe gbata n'ogbe gị, iwere ihe gbata n'ebe afọ amụrụ gị. Nwanne mmadụ, na nya bụ ego na ị ga-enwechi injinia. Bido na-akwado ejimmarụ gị, bido na-akwado ejimmarụ gị. Ọ bụ eziokwu na mmadụ ama ngwa gị otu ị ga-esi rie ego gị. Ọ bụ eziokwu na mmadụ ama ngwa gị ebe ị ga-anọri ego gị. Mana enwere ihe a na-akpọ omenala, enwere ihe a na-akpọ ejimmarụ. Mgbe o ruo n'ime data ejimmarụ ahụ, nwanne, gbaa mbọ fụ na usoro ezi eme ihe. Enwere ife dị iche n'imere wedin abụrụ omenala Igbo. Ị nwere ike ịnọ ebe sọrọ gị mee nya bụ wedin, mana ịfụrụ o ruo na nke ime ego nwaanyị na o ruo na nke ịgba nkwụ nwaanyị. Nwanne mmadụ, gbaa mbọ fụ na ị nọ n'ogbe ahụ anọ wee mụ gị. Gbaa mbọ fụ na ị nọ okirikiri ebe afọ anọ wee mụ gị wee bịa nya bụ mmemme. Ọ dị mkpa, ọ dị ezigbote mkpa. Ekenekwa m ụnụ wee na-asị ụnụ nke onye chi ya zelu. Nwanne mmadụ, tụsara m ozi ya. Ekwuru m ya gazie. Aka m bụkwa Akụnya Gazie. Nwanne mmadụ, ya gaziere nwoke, gaziere nwaanyị dịka ị na-eme nke a. Daalụ.